Ele ka kpọrọ next person ya wụrụ next group ke kono ni lekọ ji band no piam. Ya amụrụ ezinụlọ m. Ịlụrụ nwaanyị atọ ka ụmụ gị na nwunye gị. Ya ahụ ndị ezinụlọ m ndị be m. Ndị be gị. Ịlụrụ nwaanyị atọ ngị ha. For what reason? Gịnị mere? For what purpose? Ele na economy ga-eji achịrị ụmụ nwaanyị na-ekwu na ndị ji otu ada ahụ nri gị kwuru atọ ọrị ka ọrị kpọwa ọrị ka ọrị agazụsịrị. What is the purpose iji lụọ nwaanyị atọ ya sị m ndị nga? Ịhụla ndị ọkwa mkpụrụ nke afọ achọkatala m ya chọkata mkpụrụ nke afọ ya. Ọkwa ha bụrụzie ka ụgwọ nke m ọka njọ. Ịchọga mkpụrụ nke afọ. Turmeric ka mkpụrụ ube ka mkpụrụ kasị. Ele mkpụrụ nke afọ lee ụdị appendix ka itige ka ọwụọ itige tumor. Ele nke wee ịchọga mkpụrụ nke afọ. Nwa ka ituge gị lụọ ke mbụ ọmụdụ nwa gị lụọ ke bụ ọmụdụ nwa gị lụkwa aka ịtọ stilu nwa ha abịada uche ga-agwado gị na ị ga-aga tụme ha na ndị toro ogologo mana ihe Chineke jiri gwa gị nkịtị na ọ bịkọs ọ chọrọ ka ị mụta ha ihe dị otu. Ọga ekwu ife ahụ ntara na m na-achọ nwaanyị ga-emere m ebere mmegbuzi onwe m inweta ahụ ntara na m na-achọ nwaanyị ngebe ajụm ndị kposa ebe aka ruru onye ka ọ ga-emenwe onwe ya ndị aka aka ruru ikpu na anọdụ m n'aka gị ma jọji biko over to ha. Welite na ọkpa elu. Eze na-achị obodo. Ana nke eze na-achị obodo ka ebe ị hụrụ ka ha ele ebe obodo na-alaghachi ka otu ihe eze na-achị ụmụ asa. Ụmụaka. Okay. Ahụrụ m n'anya. Judgment mọwụ obele m nke nwoke na kesi unu agbala m aja amụ ma Chineke kere m n'ụwa. Pilot Imo ị na-ekpekọrị ikpe jọji anya once and for all. Nevertheless ihe na-ama otu na-emi ọnwa ọnwụ sometimes it's a very dead. Aga m ewere unu rụkpụrụ unu rụbụ unu na children department. Elu ụdị ajụjụ iberibe nwoke chere na dịkpa nwaanyị ha otu ahụ gbara ka ị ga-etinye na children department. Ihe aka onye iwu onye chọkwa ọrịa ọcha n'anya ka ihu gaghị onwe gị gafee unu na children department biko. Ekwere ihe guzoro aka akarịkwara m ekwurubekwu ihe ha gbara m aja ha excellency ba now over to you for final judgment biko iwe gị arụla ọkụ. Ọ bụ na echi ndị inyom ihe taa wee nọdụ n'ụgbọelu wee nwebe ife a na-akpọ turbulence ya plane na-achọ ka ọ gbalie n'elu ọ bụ na ofu parasi bụ ife dị na the plane ka eji ga-esi wee handle ndị nwunye ihe taa ị hụrụ ajụjụ ya jụrụ gosiri m na ewu ezigbo nwaanyị. Oge akara ngosi anyị jụrụ fọsụ nwaanyị fọsụ unu arụọchị na mara ọchị fọsụ ngwa fọsụ nwaanyị bye onye anya sekọnd se Budọchị budọchị na excuse me. Asịghị gị nụọ ofu nwaanyị esi na ofu nwaanyị adụrọla ya n'ọkọkwa eze na chi mana ị chọrọ ịnụ ụmụ nwaanyị ụtọ biko nụ next person. Next person. According to what woman, that's the crash. I'm not talking about crash.
Unu ga-abịa ma si hụ ọ disappointment letter ka ị ga-atụ unu gara afọ nwa na nwa na-afọ nwa ebe ukwu unu. Can you imagine? Yes. Wow. No. Ya ụdị ụmụ agbọghọ na-achọ na aircraft gị kwado tepụta ndị pasenja hụ gị mee ha alụgharịa. Ya wụ center of attraction prescription doctor nyere for customers. He passed already, no need for interview. Go over there, register your name. He passed already. Register. Oh, Wow, woman. Disqualified. Come on. Begin. Qualified. Makano. Mapadrada. Ako bashrafo. Makachine ke kremo na kana wo. Get next year to mpogo. Ready mawa Canada. Qualified. What nge ihe ọkụkọ nọ. Kwọpịa gị anya. Kwọpịa ma ngwere na ahachigwo tanga. Ụgwọ hijabara aka. You could shade shino no. Legodo nyeke. Mama. Never mind. Oh, I want to na wo. Idi mma ga ebe wi ngo. Ka we meta gị bịa were appointment letter. Oh. Isigine. Obi di katapila na enwe break kwọrịa kwago. Pole electric ka. Ele na afọ gị no. Ele na afọ gị ngwa bụ ka ihe ga-eme gị debia. Nga na-egide. Ịma nga break pilot no. Ịma katapila, ịma so katapila. Ịma break nga. Ịma nga ka break Maggi maka Chineke kere m na. Ihe onye na-achọ n'aka m ga-enweta yo. Ama kwọkwa m iso. Imo, take it easy. You know what I'm right. If I ain't on ebe no abu nwaanyị ka anyị na-eme. Idi ife unu na-emeketa no abu igosibe ndị a dị ndị unu. Ka ife amekata ya li repeat itself. Dolu no nwa arụ anyị. Maka ọ imebe onwe unu. Unu chọ ka ndị a ghọta ife na-eme. Biko nu dolu no nwa arụ anyị emekwa na ọzọ. A na-aghọtakwa ha ghọtawo. Gwakwa nwaanyị anya 450. Gwakwa ya nwaanyị anya 450. Ya were ohe ụla gbasara m sọrọ m nsọ. Ya tigezi n'ọnụ n'ihe gbasara m. Etichara Imo. Misbehave. Mshiki de kola mmeto. Ikpasa chaka ma ọcha. Mshiki sa chaka mmo. Mama kọlọga ahụ mama agbajiri gị ekikpọ m onyosu. Ekeli anyhow. Ọ ma m hụ nkịta ka m ga-ekeli. Ka ahụ gị na-adị ekeli ma m hụ ndị ọzọ aga m ekeli. Unu take enya easy. Kwụsị na ife unu na-eme. Kwụsị na ife unu na-eme na ọ dịrọ mma. Stop it. Kwanye n'onwe unu. Ha. Onye ọ na nwere ugwu. Ị nwere ugwu nke a ga-akwanyere gị. Ebe ugwu m ga-akwanyere gị. Kemekwa anụ gị kwanye m ugwu m ga. Ma ị ga-akwanyere gị ugwu. A ma akwanyere gị ihere. Mama akwanyere gị ihere gị kpọ m onye osu. Try me. Mwa gbara nkịtị. Ị ka na-ekwu ụka. Ama ata ga nrụ. Nwa ya Anambra asị. Nwa ya Anambra. Nwunye gọvanọ. Gbakwa ya o. Nwunye gọvanọ. Nwunye ọhụ. Ọ na-emeji unu na-eti m n'isi n'isi na. Agapụla biko amapụla nwa aga ati ya. Enwere onye nọ. Isi na awa m na-eti. Agụ na-esi anyị ekwu isi ụta ka isi wawara gị. Site na ya adị m isi na awa. Unu chọọ igbu onwe unu gbe na onwe unu biko. Unu chi igbu na onwe unu. A ga-agbafuru ya agbafuru. Gbe na onwe unu. A ga-amụta nwaanyị. Amụọ nwaanyị anya rị ote. Nwaanyị anya 50-40. Nwaanyị anya 50-40. Gị na-anwụtụkwara n'ụkwụ. Ụkwụ na-agba ịga gụ on. Ụkwụ na-atọ ọnụ gụ on. Nwaanyị m jigide arị honi. Famili a ihe eji mara ya honi. Mpa m mecha anya aṅụ. Ọ na-emadụ. Mpa m onye kata nwa anyụ aṅụ gbagbuo ndị obodo anyị.
mpam onye anụ ahụ onye ga-agbagbu Ọ ga-agbagbu gị agbagbu. ọ ga-agbagbu gị ụdọ tọrị ụdọ tọrị mgbe na ahụ ga na-aha tịrịtịrị ahụ nwaanyị mgbe ahụ nwaanyị dị so fragile ahụ na-egbuke egbuke Ihe ahịa ego ihe ahịa ndị mere m ji ya ga-adị m aggressive. I'm not aggressive. mmemme gị gagagaga ịdị luz nwa mgbabịara oke luz ọ darị mma ịpụtakwuru wasị ọnwụ ihe nọ ka nwoke nọ biko enwedị ihe ọma si n'ime gị apụta na nwoke họnị wande udu ahụ ga-agbagbu mmiri akwụkwọ zọ mmiri na nwere ọnụ ya ga-agbụ ya onye m so nwa mmiri ga-aṅụ mmiri onye m so aṅụ na mmiri enwesi ike ịṅụ mmiri maka ịghara m aka n'ukwu mmarịkwara gị họnị nke a na-egirikwa laik m ha ma aka eso ha pụtara m aka ị ga-eti m n'ọnwa maka m rice kwegide laik m ama rice o Kamgbe ka ị bọtụrụ rice